alọtala na ezumike ọ bụrụ ka na-agbanye ihe onyonyo ka bụkwa nwanne gị nwaanyị Esther Ugonweje Adaejeje mba ka ị na-anụ n'ihe mụ na onye ọbịa m dọkịta Afam Efula Igbo nọ n'ebe a anyị na-atụle ihe gbasatara ọrịa kansa. O nwere ihe m na-ajụ gị gbasara ọrịa kansa tupu anyị aga ezumike, ihe na-akpata ọrịa kansa kwutọpụ dịka isi n'ime. Dịka m si ekwu bụ na mbụ asị m na enweghị ihe ejiwasịghị aka ike na-ebute ọrịa kansa, mana enwere ihe anyị na-akpọ cells n'ime ahụ mmadụ, and akwụkwọ akụziere anyị mere ka anyị mara na ahụ mmadụ nwere ihe karịrị 1 trillion cells n'ime ahụ mmadụ, and the cells ndị a na-anwụ kwa ụbọchị, ndị ọfụ na-apụtakwa. Sayensị mere ka anyị mara na cells ndị a mgbe ụfọdụ cells nwere ike ịnwụ maka ọ na-awa ọnwụọ ọpụọ ndị ọfụ wee bịa, mana akụziere anyị na cells nwere ike ịnwụ na-enweghị ihe ọbụla kpatara ya nụ ogwe ha hapụ n'ahụ mmadụ ọ nọrọ wee bụrụzie ihe anyị na-akpọ cancerous cell, o wee bido nwụnyebe ihe gbasara kansa anụnwa n'ahụ mmadụ. Mana enweghị ihe akọwara bụ ekweghị ihe kpatara ihe dị otu a ji, enweghị onye ma ihe kpatara ihe dị otu a ji wee dị, mana otu a kansa si epunye n'ime ahụ mmadụ. N'ihe ahụ mmadụ ya bụ ụmụ ihe anyị na-akpọ cells ka anyị kpọọ ya akwara, ụmụ akwara ọ bụ ka ọ naghị akpọ ya akwara anyị ha kpọ ya akwara. Ọ dị iche na akwara, ndị a ọ na-agbachakwa kịrịkịrịkịrịkịrịkịrị anya mmadụ anyị hafụ ya. Anya mmadụ agaghị afụ ya. Oke, les na iji ụmụ ihe onyonyo a na-akpọ microscope ya ka eji fụ gasị ụmụ ihe ya. Oke ya bụ ọ bụrụ na ọ nwụzie ọpụhụ ọ nọzie ebe a wee pubezie wee bụrụzie ka a na-akpọzie sel nke kansa. Wee bido na ọ na-akazi amụbanye karịa ezigbo sel, ọ na-agbawanyezi n'ahụ mmadụ wee na-ebute ọrịa kansa a na-ekwu maka ya, ọrịa jọgburu onwe ya. Gba ojezebe ọ na-akpụkọ o nweziri ike ọnọkete ọsị ya na brain agbawazie brain kansa. Ọ bụrụ n'ara ka ọ bịara ụmụ nwaanyị ọgbụwachi n'ara agbawa ya breast cancer. Ọ ebe ọ bụla o tiwara maka enwere kansa enwere karịrị 100 types. O nwere ike isi ebe ọbụla sọrọ ya nụ wee so, mana ofu ihe na-ebute kansa ya ọ na-agbasa ọrịa kansa. Ya bụ ihe ha na-akpọ cells ahụ, etu isi kwude cells ahụ nọ n'ime ahụ mmadụ, ihe na-akọwa bụ ọ bụ nọ n'ime nọ n'akụkụ ebe afọ ka ya bụ cells dị kpụkọ, ọ bụ oruzene nke ebe afọ ahụ ọ kpụkọcha ya bụ nke soziri elu n'ime ahụ mmadụ sebe ahụ ụmụ nwaanyị na-enwe cancer of the womb. Cervical. Ọ bụ cervical cervix dị iche, nke na womb. Enwe ụmụ nwaanyị na-enwe cancer of the womb, enwe ụmụ nwoke na-enwe prostate cancer. Ebe ọnwa na-ahụ sọrọ ya osi ebe ahụ sụwara nke ya wee na-enye nsogbu, ọ na-enye ezigbote nsogbu n'ahụike. Ya mere anyị ji enye ndị mmadụ ndụmọdụ ihe gbasara otu anyị si ebi ndụ dị iche iche. Ofu ihe akụziri anyị na-ebute kansa bụ ihe dị ka ehi ekwentị anyị na-aza. Kịta nwere ihe na-ekpata ya. Ị na-anya ịfụ na ọtụtụ n'ime anyị na-ebu ekwentị, anyị buru ihe anyị tinye n'akpa. Ụmụ nwoke ụfọdụ ụmụ nwaanyị na-eburu tinye n'ime akpa ara ha. Ihe niile anọ adịghị mma. Nwekwe ndị ya bụ ha na-arahụ ụra ha ewere dokwasa n'afọ ma ọ bụ n'akụkụ n'okpuru ọ na-egbu mmadụ. Ọ bụgodị ihe onyonyo a na-akpọ telivishọn. Ile anya na mbụ mgbe anyị pere mpe, ihe onyonyo anyị na-ele bụ nke na-eji oji na-acha ọcha. Mgbe anyị dị na ụmụazị, mgbe ụfọdụ anyị were akwụkwọ Lucozade tinye ka a na-eme n'ebe na-akpụchi mana kịta ihe dị iche adịgo, ihe ọfụ apụtago. Anyị ezigo na nke a baa flat screen, si na nke a baa na plasma, si na nke a baa HD. And mgbe ọbụla TV anụnwa na-eme, ị gaa n'akụkụ ya metụ ya aka n'akụkụ ịfụ na ọ na-arụ ọkụ ahụ ọ na-acha ka a na-akpọ radiation. Ọ bụrụ na mmadụ kpọọ gị n'ekwentị ma ọ bụ ịkpọ mmadụ n'ekwentị, gị na onye akwụkwata n'ekwentị ahụ ọtụtụ oge ọ na-ahụcha gị ọkụ ahụ ọ na-acha ka a na-akpọ radiation. Ọ bụ nkwe ndị na-abụ ikekwe ha chere nri di ha nọtabeghị n'oge, mgbe ọla di ha ji bata ha bụrụ nri ahụ dọba n'ime microwave oven ahụ nwekwara ihe a na-akpọ radiation. Ọtụtụ ihe dị ya okirikiri, enwere ndị ga-akpọ ndị bụ ndị na-eme ihe ekwentị ya sị ha bịa tinye
ihe eji enweta ekwentị a na-akpọ mast. Okay, ya bụ ihe ogologo a na-enweta netwọk. Ihe ahụ ịfụrụ ịnọ ya nso efu na enwe ụdị mkpọtụ ọ na-eme. Na-asụ ka ebe ihe ahụ onye ọbụla bi n'okirikiri, ọ bụ sọ ndị bi n'ụlọ onye ọbụla bi n'okirikiri ebe ahụ niile ihe a ga na-emetụta ya. Ihe ahụ onye niile a na-eme ka a na-akpọ radiation. Ma ọ bụrụ na redio anyị na-ege ọ na-enwekwa radiation. Ọtụtụ ihe gbara ya okirikiri na-eweta radiation a na mgbe ọbụla ihe na-aba n'ime ahụ mmadụ ọ bụghị ya na-afụ anya ọ na-aba n'ime ahụ mgbe ọ kpụkọrọtara ọnụ o nwere ike ibute ọrịa kansa anụnwa. Ihe ọzọ nwere ike ibute ọrịa kansa bụ o nwere ụfọdụ nri anyị na-eri adịghị mma. Iji maatụ anyị na-ata achịcha, ihe ọbụla bụ ihe ọbụla eji eme achịcha, ihe ọsọ sọkwara sị gbaa afọ ya maka a na-emezi achịcha n'ụdị dị iche iche na-akpụ ya afa dị iche iche. O nwere ike ete ya pawuda akpọ ya ofu afa, ete ya pankeki akpọ ya afọ ọzọ, etekwa ya ude akpọ ya afọ ọzọ. Ma ihe na-abụ ihe otu ihe ala aga. Ihe ọbụla bụ ihe eji achịcha mee ọ bụrụ na esighị ya ọfụma, ihe ndị oyibo na-akpọ bekin, oghe ha ọfụma ọ na-ebute kansa. Ya ihe ọbụla gbasara achịcha ị ga-eri ụdị achịcha ọ sọrọ ya bụrụ. Ana m agwa ndị mmadụ chọrọ ịga egote ya ọnabaja gbaa mbọ fụ na ọ na-acha brown. Ndị a na-acha white dịka oge chaghị eghecha ọ dịghị mma. Usoro ha na-ebute ọya a na-agba ọya kansa. Ya mere onye ọbụla kwesịrị ịkpachapụ anya. Ya bụrụ ya dịka ya kpọrọ flọ eji eme ya oghe eghecha. Ọ bụrụ na oghe eghe ọfụma ọ dịghị mma n'ahụ anyị, ọ na-enye ezigbo nsogbu. Ya mere onye ọbụla kwesịrị ịkpachapụ anya na ihe ọ na-eri ya na ihe dị anyị n'okirikiri. Ekwere maka ego sisi bịa tinyere gị ekwere maka ego maka na nke bụ eziokwu bụ na oke ọchịchọ ya na oke anyị nwere teknọlọji anyị nweziri n'ụwa kịta na-ebutere anyị ọtụtụ ọya. Ya bụ na ihe na-akọwa bụ na ihe a na-abịa n'ihi na ị na-agafe ihe a na-afụcha na be mmadụ abịa wanye onye obere ana abịa rụcha ihe aha nga ahụ ndị mmadụ ebirikwa n'ime. Ihe na-akọwa bụ na ihe a ekwesịghị ịdị n'okirikiri ebe ndị mmadụ bi, ekwesịrị ịchọ ana. Ije n'obodo oyibo efu na ihe ahụ ebe ọ na-adị bụ n'ime ọhịa. Mana ndị na-eme ihe a anaghị akọwara anyị, enweghị ike ịgwa gị ihe ọ ga-eme maka na ị chọrọ ego agwa gị ego ole a na-akwụ. Anyị nke kacha nke bụ na enweziri ike ọkụ eji eme ka ihe ahụ na-arụ ọrụ, ị na-enwezi ọkụ be gị obi dị gị mma, mana ị ma na ọya ka ị na-eburu ana ọ bụ sọ gị na-eburu ọya ị na-ekezi ọya na okirikiri niile bi n'agbata obi ebe ahụ gị maka a na-akwụ ụgwọ mana ndị ọzọ so ga-eri uru ọya anụnwa. Ifuga ebe o si wee dị njọ. Ọrịa kansa anyị na-ekwu maka o nwere ọtụtụ n'ụzọ dị iche iche, ọdụ ụzọ iche iche. E nwere kansa dị iche iche, kpọgodoro anyị ole ma ole kansa ụzọ kansa karịrị over 100 enwere. Mana dịka m kwuru mbụ ofu ihe bụ ihe na-ebute kansa, mana ihe o ji wee nwee aha dị iche iche ebe ọ bụla o kwuru agbawazie ya afọ ebe ahụ. Ile anya ka m were nke ụmụ nwoke maa atụ, enwere ihe a na-akpọ prostate gland n'ime ahụ nwoke. Nwaanyị a na-enwe prostate gland. Kedu ihe bụ ọrụ prostate gland? Ọrụ prostate gland bụ na nwoke enweghị ike ịnyụ mamịrị, nwoke enweghị ike iwepụta semen n'ofu mgbe, ọ dịghị possible. Ya mere prostate gland a bụ ya na-aga nọchie ofu ụzọ nke anụ nwere gaba ọnọketekwe ọbịa nọchie nke a nwere ike gaba. Anyị na-akpụ ya traffic warden, ọ ya na-akpụ ya. Mana sayensị mere ka a mara na na-enweghị ihe ama ga-ebute ya. Anọkete ya bụ gland ọnọkete ọbịa kochizie ebe nke mamịrị si aga, kochizie ebe nke semen si aga. Ifuzie nwoke dị otu a ọ gaghị anyụnwụzi mamịrị. Asị na o nwego prostate gland enlargement. Mgbe ụfọdụ ewere sampụl ga chekie ya afọ na the prostate gland abụ sọ na omega enlarge mana o developgo kansa. Asị na o nwezi prostate kansa. Nke a dị iche. O nwere nke ọzọkwa dị a na-ama nke a na-afụ nke ụmụ nwaanyị anọgide ya tụpọ nwaanyị n'ara a na-akpọ ya breast lump. O si from breast lump enwere ike were ihe n'ime mere ihe n'ime gaa dị n'ebe a na-ene ndị onyonyo eje achọpụta na nke aha nwere ike bụrụ ihe anyị na-agba asị na nke anụnwa benign tumor. Benign tumor pụtara na
ọ bụghị kansa mgbe ọ ka na just nke obere ihe nwere ike akpụ nwere ike itogo ebe ọbụla mana akpụ ahụ abụghị kansa mana akpụ nwere ike itogo bụrụ kansa ọ mgbe ị nyochara chọpụta ma nke aha ọ bụ kansa ma ọ bụghị ya bụ na breast lump nwere ike ọ bụghị nke bụ kansa o nwere ike ewepụ ya o nwere ọgwụ ị ga-aṅụ ọgbarie mana ọ bụrụ nke bụ kansa ewepụgodi ya emechakwa ọ ga-abịaghachi azụ kansa ahụ ebidozie etobe ọ ya bụ nke na-egbukarịzi ụmụ nwaanyị n'ụwa anyị kịta o nwere nke na-emekwa n'ọbara a na-akpọ leukemia ọkwa kansa a na-akpọ ya cancer of the blood forming vessels a na-aga ma na-akpọ kansa nke ọbara. Kedu ka mmadụ ga-esi bute dị kansa n'ọbara anyị ka abụkwa nke na-agbagwoju mmadụ anya? Ọ bụghị na enwere ihe nkọwabugoro ọ bụghị na enwere ebe a na-eji ebute kansa ma ọ bụ ọya dị ka mmekọrịta nwoke na nwaanyị ma ọ bụ ọya dị ka ebutere n'ikuku ma ọya onweghị ebe esi ebute ya na-abụghị na anọkete sel ahụ enweghị onye ma ihe kpatara o ji eme ọ nọkete n'onwe ya o bido ndị na the cell has gone astray and start multiplying uncontrollably na the cell a na-amụwanye o kwesịghị ka enwe onye nwere mana ihe na-akọ ihe na-ebute ya enwe onye na-asị gị na ọma ihe na-ebute ya bụ asị mana ihe sayensị kụziere anyị bụ na ị nwere ike ịchara ụmụ ihe dị otu a na o nwere ike inye aka iso na-eme ka ya bụ kansa bawanye. Okay, tupu ịkọkwakwuo ihe gbasara that cancer of the blood nke a na-akpọ leukemia ị ka ya akọwa ya ofuma ka ndị na-ene na-anyị ghọta ihe ọ pụtara ka anyị gagoro nwe obere ezumike ma chighata biko na sikwa ike ebe ọ bụla